Igbo ọma, anyị ga-amụ ihe banyere mmetụta. Mmetụta. We will learn about emotion in Igbo. Are you ready? Ebumnuche nkụzi a bụ ka ị nwere ike mata ụdị mmetụta dị iche iche. The lesson objective is for you to know and be familiar with different basic emotion. Ị ma ihe ị na-emetụta taa? Ka anyị mata ụdị mmetụta dị iche iche ma chọpụta ya. Do you know what you are feeling today? Aṅụrị, aṅụrị. Happy. I smile when I am with little sister Adaeze because she is adorable. Mwute, mwute, mwute. Sad. Ụjọ, ụjọ, ụjọ. Fear. Ibe akwa, ibe akwa, ibe akwa. Cry. Iwute, iwute, iwute. Angry. Ịtụ ụjọ, ịtụ egwu, ịtụ egwu. Scared. Mgbagwoju anya, mgbagwoju anya, mgbagwoju anya. Surprise. Ị na-echegbu onwe gị. Ị na-echegbu onwe gị. Ị na-echegbu onwe gị. Worried. Kedu maka gị? Kedu ihe ị na-emetụta taa? How about you? What are you feeling today? Ndewo. Igbo kwezuonu. Igbo ọma kwezuonu. Igbo kwezuonu. Ebe ọbụla ị nọ, biko tụkata aka ọnụ subscribe wa channel a. A sị na igwe bụ ike. Ndewo.